Amos. Come see again. Ọgwa. Ọ bụrụ na mama ahụ ihe ọgwụ a na-arụ. Ịmatawago? Amatawago. Bọchiri. Ewegara m ya ọgwụ a ka ọ gwa m ka m ga-esi ṅụọ ya. Agwara m ya na m eji ha ahụ. Ma ihe Dọkịta Amos kwuru na m ga-aṅụ ọgwụ a ha niile. Na m ga-aṅụcha the 10 ya n'ime at the same time. Eziokwu. Ma afọkwa mgbọrọgwụ a. Nwụkwa ya. Ọ na-arụ sharp. Mama. Something like that is not possible. Ọ dịrọ possible. Onweghị ka ị ga-esi ṅụọ ọgwụ oyibo ṅụkwa nke Igbo at the same time. It doesn't work. Ọ ma agwụkwanụ na o mere na etu level ihe na-arịa ọ na-ekpo ọkụkọ nataghị ata. Mama, no matter ihe onye ahụ na-arịa, ofu mkpụrụ ọgwụ a onye ṅụrụ ya ga-enweta onwe ya. There is no way on earth ị ga-esi ṅụkata ọgwụ 500 mg. Ṅụcha ya at the same time. Ṅụkwa ọgwụ Igbo. Mama, it doesn't work. Ị dịkwa sure na ị ghọtara ihe ọ na-agwa gị? Aghọtara m ihe ọ na-ekwu. Elekwana ihe na-ekwuzi. Dọkịta Amos, onweghị ihe ọma ma. Chọrọ isepụta m. Ịkwụkwara ihe anyị na-ekwu ebe ọzọ. Ọ bụ ya wụ Dọkịta Amos. Hi, Dr. Amos. A na-akwara ichi echichi n'ụbọchị ole na ole na-abịa na. Babana ndị obodo a niile tụkọrọ ego. Atụkọrọ ma kọbọ ma peni ma afọ onye ọbụla tụkọ ndị na-arụ ọrụ onye ọbụla nụgide na-esevu ego wee tụkọta ego wee ziga ya obodo oyibo. Ọ maka na ị ka gara ebe ọkụ na-enwe bịazie chee na-enwe ihe mụtara. Ọ ihe niile ọ ga-awụ mgbe ọ na-akụziri gị na ịghọtaghị ihe ọ na-ekwu. Onye gara obodo oyibo ga mụọ ihe a na-amụ hụ ihe a na-ahụ ahụ dịkwa ihe a na-ede bụ jecha bụ ịbata na-abụ ihe a na-agwọ makwa ma obi mgbu ma nke tiwara etiwa ma nke gwepịara egwepịa ọ na-agwọ. Mama, anọgo m ihe I kwuru. Bụ mụ ama na onweghị Dọkịta Amos ma. Family injection. Bagwugi. Onye na-eji dahe, onye oyi maga. Onye ukwara nta, onye klasi. Onye akwụkwọ. Ka ọbụla ji. Bagwugi. Onye ọbụla ibu bịa, anyị na-agwọ ya agwọ. Nna. Ele otu unu. Onye gị na-akwa ọwa onye? Onye go ba ala. Elele ọbara ọnụ mara ma ọ makọkwara. Ngwa wụ ha. Elebeda ọbara gị jide ya aka ote. Ha ya aka. Hapụ ya aka. Kati ngwa lo ha. Ikwe nwa ya ịda. Gbaso n'ute ogologo n'otu mba na mkpirisi ka ọnụ m. Ọ wụ otu ọwụ. Chirekwe. Unu elebeda ahụ na abụọ kwụrụ ote na-aga tomachi. Ọ wụtụ nnesha ma unu abụọ gacha ugbu a. Unu mụtara anyị nwa mbesindi. Onye na-alụbeda alụ ishilo te bakalalie. Tọ na-azụgo. Pọtụdọ ka ụwa n'ike ka a na-abịa ọbara ka ọ n'aka. Nga ọbụla m semiri ọ gbasara gị ọbara wa ọbara. Ọ n'aka ka a na-abịa ọbara. Nke m nọdụ ka ndị gọọmenti sa imema. Gbasa ọtụlego. Chere ige etete ụlọ. O mere gị ugbu ị ga-asị ya ji nwayọ. Ndị ọtọ ọbara ya na-eji ka ọbara nwa mkpi. Dọkịta Kese. Ọkọtị na-eche amịkị. Anyị ga-amịkwa mma ọbara. Mmadụ sọ ọbara ga-ekwesịrị iji meshin isii nye onye bifo asagọ ga-alụwa. Nwoke m tọọ na-azụ gị. Tọọ na-azụ.
chere gị meshi mara hụ oge na ntị ịnwụrụ ọtọ ọbara na-eji ka ọ bụrụ onye kosi ọbara mbe but doctor ndị nọọsụ ka egala ahụ kwụkwanụ mechipụ ọnụ gị ọsị gịnị mụ na ikiri ọhịrị ịkpọ nga onye ka mma ka ị gwa ya nne ihe niile njekọrọ n'ihu n'ọkụ na mụ na onye ka mma ọga ngwa ego gịnị esi m ego gịnị ego eji emere ụlọ labụ na lekwe onye ekwekwule mgbaga na anwụ na maka na anya m lelele ozu sọsọ ọ bụrụ na m mepụtara nga o gosila na ụlọ abụọ agada alọ 2 of you are not compact disc ya wụ na abụọ chi enwechi ike ịlọ ka m gabega meela ntị ha na-eme meshin gba m nyepụta ihe ndị ga-enyepụta mgbe ahụ ụnụ ga-amụrụ nwe nye anyị ego ọsọ m na-agara ọsị ya onye ama mejeela onye ama mego nna teke na ụba biko Dr. Amos ewuru n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ Dọkịta Amos asara n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ a na-ekwu nke o mere ya na-eme ọzọ Dọkịta Amos ewuru n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ ọrịa ọbụla nke ịbụ nwanne m buru bịawa Dọkịta Amos ewuru n'ọkụ ịbụrụ typhoid bịa ị ga-eji ahụ ọka ala isi ọwụwa bụrụ ya bịawa ị ga-eji typhoid ala ọ nwụrụ n'ọkụ ọ sara gị ọkụ ọ nwụrụ ọkụ ụlọ ọgwụ asara gị ọkụ obodo anyị ga-ahụ ịwa ndị nne na nna anyị ka ebere ha na-emere ihe ọbụla nke Igbo bụrụ unu ya bịawa ịkụrụ nwa gị bịa ị ga-ebe akwa wee lawa maka Dr. Amos enwuru n'ọkụ ya na ndị nọọsụ asara gị ọkụ obodo anọkwa na nsogbu anyị na-agwọ n'Igbo na-agwọkwa n'oyibo ebe m gara skuulu bụ n'ala oyibo mana ebe m na-arụ ọrụ bụ n'ala Igbo I came back home to finish home pam onye ọbụla ga-ahụ ịwa eji m certificate mụ n'aka wee yọ gị chọkwa m egosi gị ya enwere m certificate n'ịgwọ ihe ngwọngwọ ịchọ m gosi gị ya nwa ọ ga-anya amarala m ebe oji gị enwere m BBC n'ihe ngwọngwọ bịa lere ụlọ ọgwụ anyị bụ ebe a na-ezu ike ịbịaruo inwe RIP ọ dịkwa m n'ọkụ I am sorry aka ma nọrọ ya ọ dịkwa m n'ọkụ ịbịaruo inwe RIP onye ọbụla jikerewe n'ugbo sarawa ọkụ egbo Dọkịta Amos ekpebigo m na m ga-aga ihu ndị ichie banyere ihe Dr. Amos ahụ
ịma ihe mere na Cynthia ịma nke mgbe izizi ị na-ekwu okwu na nwoke ama ihe ọ na-eme ekweta m mana etu ndị mmadụ sizi anwụ n'obodo a etu ndị mmadụ si anwụ n'obodo a na-agbawa m obi ọnwụ ike everywhere ndị okenye na-anwụ ụmụaka na-anwụ ụmụ okorobịa na-anwụ ụmụ agbọghọbịa na-anwụ ụmụaka na-anwụ mba ọ dị too much mama esikwa m kwuo ihe nwanne m nwaanyị egwu dị mma ya ji ịkọrọ ndị ichie kịta bifo ihe abakwa ihe ọzọ ọkwa ime Obinna na nwa dị Ebube Obinna anwụọna ka e mere Obinna obere afọ nkịtị ọ na-abụ mgbe Dọkịta Amos abatebe ebe a n'ime ọhịa kpara onugbu taa ọ kwụsị Obinna je na nke Dọkịta Amos the next day Obinna bụrụ onye nwụrụ anwụ mana ihe m ga-akwadebe gị wụ Cynthia ka ị gbadakwa anya ma ị na-achụ ihe ahụ ka ị gbadakwa anya ahụ dịkwa careful ka ị ghara itinye onwe gị na nsogbu tikwa ezinụlọ anyị na nsogbu mama oni trust Rosie itinye m n'ụlọ akwụkwọ izigara m mahadum ka m gaa gụọ medicine and surgery akwa ya you sent me ka m gaa mụta ihe gbasara medicals so I have gone and I am learning ama m ihe m na-ekwu don't worry trust your daughter mama trust me ya bụ na ịma ihe gọrọ abi go on trust rom atrusting gị na biko onye nwe anyị dukwa gị ka ị na-agba mbọ niile a o onwe ihe na-eme n'ụwa achọ m nsogbu Chimo nwa m nna Chimo afọ ọgwa na ya ọgwa ya ka anyị na-amata Dr. Amos, isi na ịtụkpọla nwa m anya ka udiri ọgwụ ịtụrụ nwa n'anya ka udiri ọgwụ ịtụrụ nwa n'anya ọ bụ wele udiri ọgwụ ịtụrụ nwa n'anya ka udiri ọgwụ ịtụrụ nwa ịtụkpọgo nwa m anya isi isi obodo oyibo ebe ịdịcha na obodo oyibo ka isi ọha ji ama ma ọwụ ugwu taa ka ị gara sọwa obodo oyibo ka ishiri bata ele Dr. Amos biko bịa ka ịfụ nwa m anya nwa m apịakwala no biko na oji m Chineke na-ayọkwa gị bịakwa bịa ka ịfụ ya bịawa m ebutekwere gị ya ele ihe ị ga-eme ya bịa ka ime ya biko zi ya ma ihe na-arịa gị you are suffering from cyprototus ọ ihe na-arịa gị na inwe n'isi mgbakara na-achọzi ịpụ gị ele ka ị ga-esi abata n'ụlọ ọgwụ ebe a na-agwọ ịma na ndị ara na ndị isi ndị na-ahụ na-anọghọ ha na-ediri respect gị bịa nga nọ na-eti wowowowo gịnị mere nwa gị ọgwụ m tiri ihe ọgwụ a na-atụ ndị ọdọ ọnwụ na atụrụ ya nwa ga-survive da gị ma na nwa ga-enwe dị ha na-akpọ energy in survival onwe dị ya na ndụ ihe ọwụ gị bịa nga nọ na-eti wowowo Dr. Amos by your information my name awụdụ Dr. Amos awụdụ m Dr. Amos ihe m wụ Dr. Amos Albatọ ihe m wụ nonsense Amos akpọ gị Dr. Amos ka akpọ gị Dr. Amos ihe na-akọ ọbọsakwara gị o ama emebe gị n'obodo a bịa ka ịfụ nwa m anya nwa m apịago ka ifuru n'obodo a ị nọ ama emebo gị n'obodo a akwa gị ka isi ịza Amos iru n'obodo a ị nọ ama emebo gị mmakwa gị na ọ bụ ma Amarachi ma mmebo gị n'obodo a kwa iru n'obodo a ị nọ ama emebo gị ama eme gị exop n'obodo a ị nọ ị ga-afụ ya ifuru gị sowanọt ọmụna ga-akpọ egoro ụdị mmadụ a pụtara ọhụrụ biko kwa ile ụdị nkịrịnka akwa achịtarala m ihe eke ndị ọsọ mmekarara nnụ gbasị awụdịsị ị ga-eme m spoke ị ga-eme ma stroke
ị ga-eme m stovu egbe eluigwe gbapịakwa gị anya pụna m nwa wepụtara nwa m were onwe m mee sacrifice lamb bịa n'obodo nso nyere m n'aka unu si wee ogbenye wụrụ amụsụ ka ebekwana ya atọ m aka n'ihu ewu tọọ m aka ọkụkọ atọ legodo nwa ọkwa nwa nza bịakwara atụ m aka n'ihu ide aṅụ mmadụ na-atụkpọrọ nwa gị anya ọ machi ibe gị na-apụ ote ha na-ayọ Chineke sị mee ha onye isi ka ha nwee ike yọrọ ayọ ndị ụkwụ jụrụ oyi gị hụ onye nyere gị aka tụkpọla gị anya ị ga-ekiri ya pụọ bọs stọpụ gaga nna m ego gị hụta ya gị hụta efere nwere ka echi jiri na-agada anata ego iji eri ni ntụkpọla gị anya ị ga-abịa nga butere Chineke abụ ekele gị na-atụ m aka kpọkwa mkpọkịrị bingo ị ga-eme m expose aga m atakwa n'ọnụ ndị ihe ọma na-agba afọ ewetala ọnụ ebe ndị ọcha na-ayọ m nọrọ remain m sị ha let me go and finish in the home unu wepụ sị na ọwa ọnwụ ka ọ nọ mma egbe elu gbagbukwa ego atụkpọrọ nwa gị anya ka odo bụ isi ngwọrọ ka m ga-akụrụ gị ebe ịtụkpọ anya adịdịgo ma ị ga-ada ogbo daa ngwọrọ kwa n'ụlọ ọgwụ ndị ichie Nwada ekelekwa m unu no ihe kwukpo oku awụ ka m gwa unu ihe banyere Dr. Amos. Kamgbe m bidoro mụwa ọrụ n'aka Dr. Amos ahụ, adị m very sure na onweghị anything ọma banyere dọkịta ka ọ fọzie medicals. Nee ka ndị mmadụ si anwụsịsị. Kee ka onye ma ihe ọ gụrụ n'obodo oyibo ga-esi nye mmadụ ọgwụ Igbo na ọgwụ bekee si ya ṅụọ ha niile at the same time. It is not possible. It's not done anywhere. Ọkụnụ mara ihe a ga-eme ya ka elebara ya anya. Biko nu ndị ichie ka unu tinye ọnụ n'okwu a. Biko nu. Adai. Nna. Ọkwa gị bụ Cynthia. Ọ mụ nna. Okwu ị na-agwa anyị ugbu a. Mụ bụ Ichie Ojinnaka aghọta m ihe ị na-ekwu maka na mụ na nna gị mụrụ gị nụ anyị n'ofu ebe otu anyị gbakọrọ tụọ ego mere Amos nwa anyị nwa afọ anyị ihe ndị oyibo na-akpọ send off eji obodo oyibo mụma anọ mụchaa mkpụmkpụ safriketi hotel eburelo nọ nga na-agwụ anyị ri nda ka ị pụtara ugbu a na-agwa anyị agbakọwa nnana ndị efe bụ ụmụnna gekwere Ichie Ojinnaka mechanụ gị nga ijiri anya gị hụ ka mmanụ obodo agụla onye nke mbụ anwụọna ka abụọ anwụọ ka atọ anwụọ nke anọ anwụọ ịnụnọ nga na-ekwufere ere na Dr. Amos gara obodo oyibo kpụrụ ọgụrụ Cambridge mmanụ nwụrụ n'abalị common malaria nkịtị Amos ada agwọtali mmadụ adịghị anyị ga-eme ndị ichie anyị ga-eme n'ụbọchị taa mgbe mmanụ na ọrụkọ ọgụ ga-agwụ taa kwụsị ọnụ Ichie Okoro ama nkwa abụ hoko ahụ daanụ ọ bụ onye agha ka aganụ edo ihe ikwutere n'isi gị chere ọwụ ịmadụ na ihe a na-agwọ ọgwụ ọrịa na-ada agwọ ọnwa agwọ ọwụ onye oge eruru onye mmadụ na ọ ga-anwụ anwụ maazị ọ gịnị ekwuke ka e nwere n'abalị ụnyaahụ akwa mere gị n'ihu gịnị ka ekwu onye gburu ya malaria nkịtị gburu mmadụ Dr. Amos gburu ya mechikwanụ gị nga ahụ ndị ichie bikonu abịaghị m maka ọgụ na mgba bikonu ihe nkwu bịawo ka elebara ya anya n'udo ọwụghị ihe ọgụ bikonu ka mara ihe a ga-eme ihe a bifo ndị mmadụ anwụchaa n'obodo a ma ọ na-enwekwa ihe emere maka ya mụ na-etinyeghị anya na ihe a ama rịpọtụ kwe n'aka ndị Nigeria Medical Association. Iri ji ego ole
iri ji ego ụlọ aga ebe ikpe ị ga-report na onye n'aka onye ụgbara na-agba o nwanza iri ji ụlọ afọ sizie chie pụta ka ha nwale ọkwa ya mie fọgụ nwa ichi okoro onye arụrụ ala ọkụ na-emepụta ihu nke wee eziokwu ọgide ekwe ị na-eme chọchọchọchọchọchọchọ Ichenna ọmaka na nwanne gị nwoke gee ntị gekwa ntị m agwa m ị na-eji asọpọtụ Dọkịta Amos ogboro nwoke gboo nwaanyị n'ihi na nwanne gị nwoke gee m ntị ọ n'obodo onwe ihe ga-eme ọnwa anyị ga-ekpe maka m gwakwa gị kewa eziokwu si ntị aka ịsa akpọ m si ngịrị taa ga-abụ first and last ị ga-akpọ otu oke n'obodo a anyị bịara hie ọjị nkịtị anyị ahụ mmanya anyị ahụ gị na ebe na ngọchi ọnụ mmiri Dọkịta Amos ọnwụ ị na-aga ebe ahụ amụọ ide amụta Dọkịta Amos na-akụzi na ịlawa ịnwa anwa kpọ otu oku again mmee ihe mefọkwa ka ị ga-anọkọta mepee ọnụ iji eri ji eri ede ị ga-aga rịpọtụ n'aka medikal gịnị akpụkparị shingịrị gee m ntị ndị ichie ọ bụ oji oke a onye nwakwara nwa akpọ ahụ meke mefọ ịhụrụ gụnwa ihe ga first and last ị ga-anwa anwa n'obodo a kpọọ kọdụ nọnsens a oji na ka akpụlọ m oji na ka akpụlọ m nọnsens onye na-amadị ihe ọ pụtara ime n'obodo a onye ọla kwa akwakwara onwe igo maka aga m egbukwe mmadụ bụrụ ishie akpọghana m ịhụrụ ihe kọsụ gbara akpọrọ m ọzọ ọ ga-eburize kwulite okwu a I made them doctor exercise. Now what I need is to my no. My neighbor machine. Hey! It's no o'clock. Dị na ọgbọnọ ka nkịta. Eti na ogologo. Nwa nnu ga aroga gị na mmepụtara n'ike. Sorry, Uncle. Sorry, Uncle. Dog, need to get an uncle. Give me. Sorry, Uncle. Give me a dog. Give me dog. You need a dog. You need a dog. mmadụ pụta na na-eti gada iche na ọchịkọ dị ya ike adịrọkwa ịmụsị fotokoba ka ụta na ya bụ nka na ya na-agwọ nka na ya na-agwọ nka na ya na-agwọ nka ndị na onyere ọgwụ n'obodo a ka emelụ nwaanyị ndị mmadụ pụta a na-eti mkpu na-atụkpụkọ nwafe anya onye nke ọzọ na-eti mkpu na-agbajigo nwe ya ọkpa ndị na onyesịrị ọgwụ n'obodo ha chere na anwụsịgo all of them okay chegodo Ebuka since Amos na-enye Ebuka onwere ụdịrị ọgwụ dị n'ụwa ọ na-enyebeghị Ebuka enwetala onwe mana nwanne Ebuka nke nwaanyị Cynthia batalụ nnọọ ofu mkpụrụ ọgwụ na-ele Ebuka nweta onwe ya kwefu ya kama m ga-aga n'aka Amos zụrụ ọgwụ nwụọ ọkama na mụ aga n'ime ọhịa gbara ụmụ mgbọrọgwụ ọgwụ ndị a ajichie ya ọfụma gbara ya wee nwụọ ụdị ọsọ na were onwe m ọfụma ọkala mma okenegode nwanne m nwoke da n'elu nkwụ mbụle bịa na nke Amos biko nye ya ọgwụ instead of gị nwa inye ya ọgwụ ka o nweta onwe ya bulu nnukwu osisi n'ebie n'azụ ịchọzi ka igbu ya ka ọ gị ọnwụ ọ dị na nke Cynthia ka m gazi na-enwetazi ọgwụ na-enyezi nwanne nwoke na-enwetazi onwe ya ebe ka nna aga dịkịta ka ka ị ga ndị a na Anyị ngado nwata. Dịkwa ihe na-ebe ka ururu ma azụ n'ime ntị. Dok. Udode.
ọgwụ akwa ndị niile ka ị na-anụ taa wụ ụbọchị ọnwụ gị aga m egbu gị ka isi gbuo ndị ọzọ Dr. Amos ewuru n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ Dọkịta Amos asara n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ a na-ekwu nke o mere ya na-eme ọzọ Dọkịta Amos ewuru n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ Dọkịta Amos ewuru n'ọkụ ọrịa ọbụla nke ịbụ nwanne m buru bịawa Dọkịta Amos ewuru n'ọkụ ịbụrụ typhoid bịa ị ga-eji ahụ ọka ala ị nwere isi ọwụwa bụrụ ya bịawa ị ga-eji typhoid ala ọ nwụrụ n'ọkụ ọ sara gị ọkụ ọ nwụrụ ọkụ ụlọ ọgwụ asara gị ọkụ obodo anyị ga-ahụ ịwa ndị nne na nna anyị ka ebere ha na-emere ihe ọbụla nke Igbo bụrụ unu ya bịawa ịkụrụ nwa gị bịa ị ga-ebe akwa wee lawa maka Dr. Amos enwuru n'ọkụ ya na ndị nọọsụ asara gị ọkụ obodo anọkwa na nsogbu. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.